Why do some people run away from their calling? Yeah, some people now are run that way because of na how they check him mad will keep for way guess especially when they tell them that no all man hana haga no do ordinary about also because ha chọrọ name calling. Because of what na ụfọdụ nakwa ndị a akwụkwọ isigoro ha bịago ruo n'usoro ka ha na-agbakwa ọsọ nke bụ eziokwu na eza calling sorry adịrịzi ụmụ ha na-akpọrọ ọrụ and ị chọrọ ịrụ ya n'ebe mmụọ na eziokwu one o nwere ihe n'idiri ọgwụ mana is unfortunate adị m sorry ikwu ya na ọtụtụ ndị akpọrọ ọrụ kịta na-eji ada ite ọgwụ eji agwọ ọgwụ eji alụ ọrụ adị m sorry ikwu but that is fact. Let me tell you another thing that will shock you. Do you know that more than 50% of ndị akpọrọ ọrụ kịta na-eji ewetakwuzi ihe adị ya na calling ha? Do you know that more than 50% of ndị akpọrọ ọrụ taa na-eji abụ otu nzuzo dị iche iche by into occultic relationship, occultic romancing ka ha wee nweta ike ha ga-eji wee jee rụba ọrụ ha dị abalị ọ bụrụ ozi mmadụ ndụ ka ọ na-azọ ihe ọ na-akụzi iwu agent of darkness because even if na n'ọgwọrọ gị isi ọya ewere kwa mkpụrụ obi gị nye ekwensu atụka ndị amara gị ya ọya ewere mkpụrụ obi nye ike ọchịchịrị maka ihe na onwere mgbe ọ bụ ezigbo mmadụ. So mana ihe kpatara ha ji eme etu a bụ na ọ bụrụ na ị chọọ idevelop ya national calling ị ga na-asọ nsọ. So most of them ha dozire dị ịsọ nsọ. So ọ bụrụ na ị chọrọ iwe ezigbo onye ọdịnala na ị chọrọ idevelop national gift gị ị ga-adị ready maka nsọ, ị ga-adị ready for fasting, ị ga-adị ready. O nwere some certain things ndị ọzọ na-eme eme ịgbarago na clubbing wee na ịmarago na so many lifestyle wee na ịmarago na ịma na-ese bụ nke anyhow. O nwere some certain things you are forbidden from doing and na ọbanye nsọ a ka ike ga national power ha ga-eji na-eguro mana dị ụfọdụ ndị mmadụ achọrọ nsọ dị afọ ọchọwa shortcut dị ụtọ na ọ chọrọ nsọ anwa mmụọ onye na-eso ndị kpọrọ ọrụ gbakọdoro ya azụ ojeje daa ọgwụ ojedo ọgwụ eji eme ministry ojedo ọgwụ eji eme dibịa. Ọ bụrụ na ngwa ụfọdụ ihe na-eme na otu ụfọdụ n'ime ha si abanye into various occult ị ga na-agba n'aka na-agba n'ụkwụ. O nwere ndị ị ga-eje na be ha ọdị obvious ọ gwaghị na ya nọ na cult ụfọdụ ka ị ga-eje fụkwa ode a symbol mana ihe niile ahụ ndị na-akwụ shallow mind because occult ị na-abanye eje evi ndị shallow to ihe a na-eme. Ka m kwụsị ebe a daalụ.